ODOGWU OBOSI. Eze Obosi a direct go. Ndị ichie niile welugbo ofu ọjị. Oh yes. Ofu ichie, ofu ọjị, omenani ka anyị nọ. Ofu mbụ ọjị, hey. Okay. I want to bet you and I want to assure you, even in an member Naga life, in outside, you'll be watching it. Ichie niile na-ewere ofu ọjị ofu mbụ ọjị dịka omenala Obosi si dị. Oh yes. Ekwu na ya bụ ọjị na-ama mma ma ọ bụrụ palace secretary bụ ya na-aga. And here comes the Fina J, the deputy mayor. The deputy chairman, Idemili North Local Government, our own daughter, our own wife, Mmaluluno, nwanyi manarisia, Mmaluluno. Okay, that come for even men at JCJ Adalu over time. Lady Fina Owatu, or the Ichie Obosi, Boss Alobo, or Igwe Obosi. Kita come for even men now, JCJ Adalu over time. The mayor, Okorana 6 o'clock or now, the mayor, Gajeli even oh, why you must have Machineke, well, man road, TNS. That is the arrival of the former special advisor to the former governor of Anambra State. Oh yes. Lady Fina J. You're welcome. Igwe Adigoredica Owoje. Kita the palace maidens. The Bujeri Miri accordingly. Okwaka. Okay, see me. Yes, everybody's over there. It's allowed. Okay.
Any moment from now, we shall be watching the traditional presentation and breaking of the kola nut by His Royal Majesty Igwe Ogalagidi. Ndị nwadi a n'igwe, nothing they ever do without Igwe. Yeah, Chief and Mrs. Obosi Malo, they don't in ever. Actually, I'm afro dolly in. I do. What is happening? Ijele mama. Ijele. Microphone. Obosi. Okulara. Weta mic iji. Ka ime n'aka n'isi o, ka ibe ekpere ọjị. Anyị ga-adịkwa n'o. Ise. Anyị ga-adị ka echi n'echi a na-agwụ agwụ. Chineke anyị abịa. Anyị bụ ụmụ ya abịa. Anyị na-abịa kwa arọ kwa arọ. Ka anyị bịa kele gị bụ Chineke maka ife anyị tiri n'ala ji anyị tiri n'ala wee wepụta ka ofu arọ gasịrị. Anyị wee na-ekele Chukwu gị bụ Chineke na ya bụ ji anyị tiri n'ala na-amara ọfụma. Ụmụ anyị ndị nọ n'ụlọ ndị jere ọrụ oyibo fa mepụrụ ọfụma. O wee bụrụ nnukwu ife ekele wee nye Chineke nke pụrụ n'ife niile. Ndị iji ekele m ụnụ. Igwe. Ndị iji ekele m ụnụ. Igwe. Igwe nwaanyị Obosi agha dịrị mma. Ndị enyi nwaanyị a ga-abara ụlọ. Igwe. Ndị Ogbueshi Ichie agha dịrị ụnụ mma o. Eze Obosi. Ndị Ogbueshi kere ọgbọ. Ndị nze. Ndị omenala. Ndị IYOM. Ndị ọgbọ dị iche iche ọ ga-adịrị ụnụ mma o. Igwe. Ụmụ nwoke na ụmụ nwanyị bụ ndị Obosi ndị na-ebe a wee bụ onye Obosi ma ịbụrụ onye Obosi. Ọ ga-adịrị ụnụ ncha mma. Ndị pres, ndị onyonyo ọ ga-abalị ụnụ. Ọfanna agọọla onye ọbụla bịa ebe a taa bụ ọfụ ogologo ndụ na-arụ isi ike, udo, ọganiru, ife akụ akụ, ife enwenwe. Ya ka anyị na-ekele Chineke tata na ife anyị kọnyere anyị n'ọma ọfụma. Ụnụ na-echepụ anyị n'afọ ikpo ji kposaga. Enwekwa ndị gbakọrọ otu adịga wee na-ekele Chukwu. Kedu Paris Secretary all the way from South Africa. Mmekwu ọtụtụ okwu maka na mma agụ nke ndị Igbo na-akpọ speech. Maka ife ọma niile ọ nyere eri arọ gara aga anyị ji wee gbakọ maka emume agụ, emume Obiora. Obiora Obosi Obiora
oge ịwa ji. Mana obere ife ka m na-ekwu maka Obiora. Kịta bụ